Urokuku village, Umuagabiona. Ita mgbe kwesị ikenye igwe mana igwe abịaghị. Ana m na-ekenekwa ndị isi niile, ndị ichie, ndị nze na ọzọ na ndị chiefs niile. Kenekwa ndị president na executives anyị na ịkwado convention na-abụ n'ọrụ ụmụazị. Esi m obodo Germany wee bịa ebe m na-agụ medicine na the University of Heidelberg. Wee bịa Boston for a research program na Mass General Hospital, Harvard Medical School. Ndị ọbịa England wee sizie mụ bịa ka m kwuchala obere okwu n'iru unu tata n'ife gbasara omenala anyị na otu anyị na-ahapụzi ya ka ọ na-anya iyi mana Chineke anyị ekwere. Ofu ife kacha mkpa n'omenala bụ asụsụ anyị. Ana anyị na-anya ya hụ na ebe ndị ọzọ na-ekuzirigasị ụmụba asụsụ befa anyị nọ na asụ. Na ebe m na-agụ akwụkwọ, ndị niile nwee nne ma ọ bụ nna si obodo na-abụrọ Germany wee bịa, ha ncha na-asụcha asụsụ be nna ha ma ọ bụ be nne ha. Mana ndị na nke anyị edebe ahụ na Igbo adịrọ m. Ọzọ bụrụ na ife asụsụ na-alụ n'omenala erika. Ọ ga-abịa arụ ka nwata na-amara ọka esi asụ Igbo ka ọ na-eso ihe a na-ekwu na ọ bụ na a na-ekwu ife gbasara ịba nkwụ nwaanyị maọbụ ichi ọzọ maọbụ iwu ọchị. Anyị kwesịrị ịma ka esi asụ Igbo na ọ ya bụ anyị erebe anyị Igbo ndụrụ. Ọ dị njikere ka ọ bụ na ụfọdụ n'ime anyị ajụ afa ebe ka unu si, onye ebe ka unu bụ, onye ahụ asị na onye Naijiria, ebe kwanụ na Naijiria. Ihe ọzọ ya na-ahụzi bụ onye ahụ na-ekwuzi ike okwu mere a bụ na mmadụ kwụsị ịma ebo ọkwacha ga-emekwa na anyị mabụ ndị ọba amụrụ n'obodo oyibo ka na-echetakwara anyị. Igwe anyị na-egosi okwu ike ife gbasara imepe ọha, a new phase of ọha. Mana ọ bụrụ sọsọ igwe ka ọ dị n'ofu osisi anaghị eme ọka. Ya bụ sọsọ ndị nọ n'ụlọ ka ọ dị nọọ ma ụnụ nwa ma mụa onye ọbụla si na ọ bụ onye ọba kwesị iti aka ka emepe ọba ahụ. Anyị kwesịrị bido na echeta ndị yut be anyị. Nọ ndị yut be anyị bụ future ọba. Ana onye ọbụla nyere ndị yut aka enyekwa ọganihu ọba aka. Ndụ a ihe a na-anụkebe bụ na-emebe họteelụ ọkụ n'ibe a mepekwa ọzọ n'ebe nwa. Adakọ masị imebe họteelụ ndị ọzọ mana ọ bụrụ sọsọ imebe họteelụ n'ọhịa bụ imepe ọzọ. Anyị na-alụpụtakwa kọmpanis na be anyị lụpụta ife ka ndị nọ n'ụlọ ụgwọ ọrụ dị mma ya na-ahụ. Ọ bụrụ sọsọ họteelụ ebe a na-eme aṅụrị maọbụ ebe a na-ahụ n'ọhịa bụ imepe ọzọ. Because ụlọ ọgwụ a na-anụ ya, ụlọ akwụkwọ a na-anụ ya, ụzọ a na-akụkwa ya arụ, achọ nke ọbata. Ike m ji anụ na baghị tọgbụ maọbụ na baghị amadụ n'ihi agwụgo. Na ndị Amerịka gba 250 years paper on the 4th of July. O tekwa ebe 3 generations ịbụ obodo ndị ọzọ niile na-enelu anya eburu isi na Exactly. You are correct. Dalo. Isiokwu nke tata bụkwa ife na-abụọ. Ofu, ndị nne na nna biko sụọla ụmụ Igbo n'ụlọ n'ọdụ Igbo ka anyị bụ. Ọzọ bụrụ na onye aka lụrụ ịlụpụta ife na be anyị biko si mee ya. Amen.
Collins, dalo too much. Nwa Ibundi. Ọ kwọnụ graduate Ibundi ka ọ bụ. Dalo.